Igbo dị mma, Igbo m ji eme ọnụ. Anyị kanakwa na Isi Mbido TV. Ka okwu anyị ji bịa n'ụtụtụ a, ọ maka ekeresimesi. Ka ị ma otu ị ga-esi na-eri ego n'ekeresimesi. Maka ekeresimesi na-akwa akwa. Ị ga-ejiri nwayọọ. Ka irifọ nke ị ga-eri n'afọ ọhụrụ. Ma nke ị ga-eji akwụ ụgwọ ụlọ akwụkwọ ụmụaka, ma ụgwọ ụlọ ma ụgwọ dị iche iche. Ị na-eri na ọnwa ekeresimesi jiri nwayọọ. Ada anyị nwaanyị sị anyị jiri nwayọọ ka ya irisi anyị nọ n'akpa, ka ya inwekwe anya ukwu. Nne ọkwa eziokwu? Nne, ime ekeresimesi a na-akwa akwa na-eko eko na-akpọtụ ebe niile. Enwere ndị bụ ọnwa ekeresimesi niile wu iwu a ga-aza akwa, a ga-aza akpa agba ụkwụ, a ga-aza akpa, a ga-azụ olomgbo niile dị iche iche nke ọhụrụ. Ụdị onye ahụ omume ọ dị mma n'ekeresimesi niile? Mba, iwu awụ na ị ga-azụ akwa. O nwere otu ị ga-esi wee mee. Ọ bụrụ na ị nwere akwa nke dị mma, na ị nwere ezigbo akwa dị mma n'ụlọ, ị need gị ịzụ akwa. Ọkwa eziokwu? Ị need gị ịzụ akwa. Ị just save ego nke ahụ for iji eme ihe ọzọ. Ọwụghị iwu awụghị na ime ọsịrị ịzụ akwa n'ekeresimesi. O nwere akwa ị ga-azụ, edozie ya ọfụma. O ruo ekeresimesi, wepụtakwa ya. Ọ dịka akwa azụrụ ọhụrụ. Onweghị onye ga-ama. Anaghị ede akwa ọhụrụ n'ahụ. Olesi gị nwa iji ọnụ gị wee kwuo si ịzụrụ ya ọhụrụ. Ọsọ akwakwa eme ndị na-achọ ekeresimesi ọbụla agaghị azụ ụgbọ ọhụrụ, zụọ ihe niile ọhụrụ. Ele ya ga-ekwu masa ụdị ndị ahụ? Dịka m kwuru n'ọwa anya ukwu because ịhụ na ibe gị mere zụrụ ụgbọ ọhụrụ, isokwa wụrụ na o nwere obere chenji dị gị n'akpa, isorokwu ka ị wee gosi ya na isokwe na ndị na-akpọtụ akpọtụ. Imechazie ibewezi akwa n'azụ n'ebe akwa nzuzo. Hey, ka ihe merenụ ji mee ihe a, but ịpụta outside ị na-egosi onwe gị onye ka m bụkwana. Ọ dịghị mma otu ahụ. Ọ dị mma mmadụ ị na-eme ihe ị na-eme ichekie ya echekie. Ọ bụrụ na ọwụ ihe ga-awụ ọkọrọ gị, fine. Ọkwa na ọ gaghị awụ ọkọrọ gị, iwu awụ gị na ọ bụrụ na ezughị ya, onweghị onye ga-ama gị aka ntị. So ọ ya ọ dị mma ịsa ya enwe n'anya ukwu. Ọ nweghị iwu na ị ga-azụ akwa ọhụrụ n'oge ekeresimesi. Ọkwa na iwu na ị ga-azụ ụgbọ ọhụrụ n'oge ekeresimesi. Ọkwa na iwu na ị ga-azụ akpụkpọ ọhụrụ. Nke nwere enwe mekwa ya ọfụma, gị ji emekwa ekeresimesi ọzọ. Ịmakwa awụ dị m ọsọ na agadi nwaanyị na agadi nwoke onye na-elekwe n'ekeresimesi. Ndị a na-elewu ụmụaka. Ọkwa eziokwu? Ọ jizi saji ụmụ gị si ziri gị ụmụ, ị nweghị ihe iji ego eme. Ị gaje na-azụ akwa dị iche iche asị mba emeghị ya ga-agwụ ya, ọzụsago ụmụ ya. Iwe onye na-aka na-azụ ụmụaka ekeresimesi gị ji nwayọọ nọdị ala leba akpa ha anya, maka akpa m ga-agwa eziokwu. Ọwa akpa mmadụ na-agwa eziokwu. Ọkwa eziokwu nwanne m? Maka ndị ụfọ eme ndị akpa ha na-agwa okwu achị. Ọwachi ka m bụ eme ndị akpa ha na-agwa eziokwu. Ọ na-awụ anya ha buru ibu, anya ukwu. Ahụ nke ha ga-eba, ahụ nke ha ga-eba, ahụ nke ha. Ma ndị ga-aga n'aka ka e wee wukwara na-esokwu. Ọ dịghị mma. Ọ dịghị mma. Ọ dị mma were ole iji jide ole iji. Iwu abụghị na ị ga-ana n'aka. Onwe ndị ha najucha ego ruzie Jenụwarị, ndị mmadụ abịazie na-agba ụgwọ. Ọ dịghị mma. Ebi na ndụ onye ọzọ. Ọ dịghị mma mmadụ ị na-ebi ndụ onye ọzọ. Ibie ndụ ga-ehepụ gị, ga-enyere gị aka echi. Ọ bụghị ime ịnacha n'aka mechaa ndị mmadụ abịa na-agba gị ụgwọ. Ọ dịghị mma otu ahụ. Ịmara ole elele onye ọzọ, elele onye ọwụna, just bie ndụ ga-enyere gị aka. Mee ihe ga-enyere gị aka, ga-eme gị inwe obi aṅụrị n'ime gị. So ọ ya nwa. Anyị ma ịzụ ihe a mgbe eme gị kwụ m ụgwọ, ọ na-egbu mmadụ. Ọjọka. Ihe na ịchọ ime mgbe gị nwere elemanya na oke eme ego na-abịa, ego amesa ọbịa gị tama ahụhụ. Ọ dị mma. Ọ nwere obere ego iji were ya wee kwụọ ụgwọ onye ọzọ. Ọkwa na ego ahụ apụtaghị, ndị mmadụ na-agwagokwe ụtọ were na-ala ịchọ. Ọ dịghị mma. Ime ekeresimesi na-emekwe ndị nne ka ga-ebe m na aka eme. Ndị nne ndị ụfọ na-ele otu nwa m ga-esi agba ekeresimesi na-eyi ihe owe na-eme
mgbe ụfọdụ n'ime ha na-eji aga azụ akwa ha na-ejighị ego. Ihe m na-ekwu onye na-ejighị ego ma na Chineke nna nọ, ego ka ga-abịa. Ị ga-azụrị akwa n'ekeresimesi nke taa, ị ga-azụ nke ga-abịa. Ị ga-azụ nke ga-abịa. Anaghị azụ ihe niile ahụ ofu ugbo. Ihe ọma ka dị n'iru. Ọ wụghụ mgbe ọbụla that time oge ahụ ị na-achọ ihe, ọ bụrụ na ị nwetaghị ya, ị hapụ ya, nke ị ga-enweta mgbe ọzọ ọ ka ga-adị, ọ ka buru ibu. Ndị gị na-enye onwe gị nsogbu na-asị amasị m igo ihe a, iwu wụ na m ga-ego ihe a, ọ dịghị mma otu ahụ. Nne Chekwe na-eme ndị n'ekeresimesi akwadome ha ịlụ ụlọ, ejikwa ha ego ha ji arụ ụlọ. Ha rụzie n'ụlọ, ha na-akpọ ndị mmadụ nyega ha ego ha ga-eji agba ụgbọ. Ụdị ndị a eme ha sị ahụbeghị m nne m kamgbe afọ 10, ahụbeghị m ụmụnne nne m, ahụbeghị m ezinụlọ anyị. Ọ bụ iwu na iji ha ego ụgbọ elu ụlọ ekeresimesi gị lama? Ọ bụ iwu? Ọ wụghị iwu. Ọ wụghị iwu. Ị nwere ike ọgụgọdị na-ele ahụ n'oge ekeresimesi, ị ka ga-ala n'Ista. Ọgụgọdị na-enweghị ego Ista, anytime oge ọbụla ego jipụta, ị ka ga-ala. Ọ wụghụ na ị hụrụ na ibe gị na-ala, gị nwee sorokwuo ka ọ wụrụ na ị gara gosi onwe gị onye ka m bụkwanụ. Ọ dịghị mma otu ahụ. Ọ dị mma ị na-eme ihe ị ga-eme like this, imechaa ya ọ wụrụ ị marasị na ị mere ihe dị mma.